Ndewonu ụmụ Igbo niile. Afọ mbụ Maazị CMS onye nọ n'akụkụ Maazị Akamsi bụ afọ m. otu a ka ọ dị anyị na-ewetara n'ụbọchị nke taa Igbo CNN anyị dị na-ewetara n'akọ nke taa ngwa gezienụ ntị ma nụrụ n'isiokwu anyị. Adọọla ụmụ okorobịa aka na ntị ka ha kwụsị ịṅụ ọgwụ ike nke na-eme ka ha nọrọ ebi n'elu bed. Mgbe ndị nta akụkọ anyị ziri anyị ozi a, ha mere ka anyị mara na ụmụ okorobịa anyị anaghị ekwe arịta n'elu bed ma ha rigoro n'ihi ọgwụ ọjọọ ndị ha na-agba n'ahụ ha. Ọgwụ ndị a gụnyere bebinatude, nganga na-ebu m ebu, akwara ike, gangam, gbagagba, ha nọwa anọkwuru, mkpụrụ mgbe, nnekere pụtụ, watching and chatting, mkpụtụ, ọ dịgoro apịagbuo na ndị ọzọ. Ha mere ka anyị mara na ụmụ okorobịa anyị anaghị ekwe arịtụ ma aṅụ ọgwụ ndị a na onye na-atọpụta na-egbukwa egbu. Ụmụ okorobịa sepụ n'aka, CMS sepụ n'aka, ebuchakwa m sepụ aka. Nke a bụ ịma ọkwa akpọkwuola ụmụ nwaanyị niile ka amata na dịka ekeresimesi na-abịa na ụmụ nwoke niile gbọọla ntị sheshio. Nke a bụ eziokwu. Ha mere ka amata na ụmụaka ọpa iwe ka akụkọla isi ọnụ kpaa nkata ije ji ndị chechi n'ọnwa ekeresimesi a. Na nkata ha sị na ha ga-arụ ụlọ ihe asa arala mmadụ, ha ga-arụ ụlọ ra ma rabịa kebụl. Ọ mụdere ọ wụta ka m si hụ ya ọkwa ndị mmadụ ọ nwere dịrị ya wụtara ọkwa m na-ahụ ebe ahụ ya nkwu na-ahụ ụmụ mmadụ ka isi na-eme ya jiri nwa biko. ọmụ a na-ara ọgwụ ma ọpa iwe ka Jiri ya nwayọọ na-ejikwa aka m agụ ihe ahụ techide ya ọbụna dị ụmụ nwaanyị ndị kesị na ha ga-eso ndị chechila na ụmụ nwoke bụ afọ ukwu ka ha ya eso. Ndị nta akụkọ mekara ka mata na ọnwụ nwoke niile bụ afọ ukwu ji ego, ụfọdụ ha bụ fibroid, ụfọdụ ha dị ime, ụfọdụ ha bụrụ sọnsị. Ụmụ nwoke ndị abụ afọ ukwu akpakwala nkata sị na ha ga-arụ ụlọ ra ụlọ ka fanjamiko ha ga-ara ha ka fanjamiko. Nke a bụ ka uche nụdịrị ya maka ịga na Mons IT na enyi ya ike gị dịkwa sọftụ mebiri gị ike m nwoke ibe gị kịsị dị sọft ara gị ike gị dị na sọftụ na ọgwa m na-ahụ ebe a bịa CMS tapụkara ị na-emezi ihe Bobrisky na-eme o gụna Bobrisky na ha dị aka dị na-esi n'imi. CMS agwara gị m gwara gị CMS ụmụ Igbo niile ụta ka ọ ha n'ụbọchị nke taa ka si makwa ekpukpu m ike ụta ka ọ ha n'ụbọchị nke taa sọskraịbụ ntụ awụrụ Chineke akpọwụ n'ọkụ bebi bịanụ na